Ọ bụrụ na ije n'ụlọ ọgwụ asị na ọbara adịghị gị n'arụ, nwanne, don't panic, don't worry, na ihe ị ga-emere m ka ọbara gị nwee ike ịgbanite ọfụma. Nke mbụ, jee chọbara m afịfịa ọgwụ a ụnụ na-afụ nji n'aka ebe a. Ọ bụ na English na-enye, a na-akpọ ya Ostendia spandans. Na ya anya ọfụma, ndị Igbo na-akpọ ya ọgwụ ọbara. Ọ na-afụ ka flawa ya na-adị, nke bụ fresh one ya. Nya bụ ihe mara mma nke ukwuu. Ọ na-adị mma inweta ya bụ ihe ka ị kọọrọ ya na be gị. Ọ bụrụ na ị weta m afịfịa ọgwụ a ebe ọ dị ukwu na nnukwu ya, then ije wetara m lemongrass. Is optional. Ị nwere ike itinye lemongrass, ị nwere ike ịhapụ ya, ị nwere ike isi nye ụdị ọ dị. Then ọ bụrụ na ị weta ya, ịsa ya ọfụma, tinyere nye n'ite, siere nye just 10 minutes. Ị ga-afụ na color ya ga-echange. Then ime gịnị? Ị ga na-aṅụrụ nya n'ụtụtụ, efifie maọbụ n'abalị, depend oge ị nọ n'ụlọ. Na-emechitere m ihe anya. Ị ga-afụ na before 2 weeks to 1 month ihe chi ha n'ụlọ ọgwụ, anyị asị gị kedu ka anya bụ ihe si were mee. Ihe bụ national herbs ka ọ bụ. Ọ mara mma ọfụma. Ọ na-adị mma n'alụ mmadụ. Ọ na-enyere aka ka ọbara na ihe suchiri ka ọbara ghara ịga na-arụ gị ọfụma ka ọ sie ya. Ọ na-enyere aka to refine ihe niile ekwesịghị ike ịdị n'arụ. Na ya anya ọfụma. A gwara m gị sị gị na ndị Igbo na-akpọ ya ọgwụ ọbara. Amalakwa m ihe ndị bụrụ na-akpọ ya. Na-enye bụ ahịfịa. Ọ mara mma nke ukwuu. On this note, anyị ya practicalize ya on the language you needed to understand. Please don't go away. Session anyị nọ na-abụ practical. Nke bụ afịfịa ọgwụ ọbara anyị nwa. Ọkwụnụ na-afụ ya. Then nke bụ lemongrass. Then anyị eweta afịfịa ọgwụ ọbara anyị nwa, gbaa ya mmiri, samaa ya ọfụma, samaa ya ọfụma, sachapụ ya aja. Anyị etinye n'ite anyị ji esi ọgwụ. Anyị eweta lemongrass, were ofu aka ha samakwa ya ọfụma, saa ya ọfụma. Then anyị etinyekwa ya n'ite anyị ji were eme gịnị? Anyị ji were esi ọgwụ. Anyị agbanye ya mmiri. Anyị gbanye ya mmiri, anyị agbanye ọkụ anyị nwa. Anyị ewezi ihe kọvaa ya, mkpuchie kọvaa ya. Ọgwụ anyị adịgo. Ihe kpatara o ji ha acha mmemme like this bụ na etinye lemongrass. Ụmụnne m, nekwa na ọgwụ anyị nwa, ọgwụ ọbara. Unu na-ya anya, unu ga-afụ na ọ na-achatụ mmemme. Nekwa na afịfịa ya ebe a. Nke ebe afịfịa ya, afịfịa ọgwụ ọbara. Jụọrọ nya nnukwu nne gị maọbụ nnukwu nna gị ihe gbasatara afịfịa ọbara a. Chineke agọzigo ana Igbo, gọzie ndị gboo iji wee chọpụtara anyị afịfịa one ma one eji were eme gịnị? Atụ ndụ mmanụ. Lekwanụ ya anya ọfụma ka nwa ya ka ịfụ na ọ na-adị mma n'alụ mmadụ. Ifuru ya? Nwanne m, were ofu aka mere nya bụ ihe ọ ga-agazi. Aka mbụ nwanne gị nwoke bụ Maazi-UC. Cheta na ndị Igbo si na ọ bụrụ na ọnwụ egburu ji eji wee chụọ aja, unu ma na emesịa ọ ga-ekwu ome. Ụmụnne m, ndewo.